Otodini Jesu. Taboka nkiri atọ na abụọ n'oge na-adanyeghị n'emume afọ nke abụọ na-arụ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị ọbịa niile nọ n'ime ụlọ ụka amụma tata na ndị niile nọ ebe dị iche iche n'akụkụ ụwa niile anyị na ha ga-achụ aja maasị tata. Na aja nke maasị tata, Florence Eze na-enye Chineke ekele n'ụzọ pụrụ iche ka o si wee zọpụta nwa ya na ajọ ihe nke okporo ụzọ, wee na-ayọkwa ka Chineke na-echekwaba ya na-edu ya. Frank na Louise Okoye na ezinụlọ ya na-enye Chineke ekele maka ọlụ ebere ya, nchekwaba ya na odudu ya, wee na-ayọkwa ka Chineke amara ya na ngọzi ya si etu a na-abawanye n'ime ha. Skola na Onyiyoga Maka na-asị happy birthday na ngọzi Chineke na-ayọkwa ka ọ na-abawanye n'isi Greg Ogamaka, ka Chineke na-echekwaba ya na-edukwa ya. Ben na Barbara Amadi na-enye Chineke ekene n'isi nwa ha Shion Preston Ugonna Amadi, onye nke na-agba arọ 16, wee na-ayọkwa ngọzi Chineke nchekwaba ya ka ọ na-agbaziri ya ụzọ ya na ndụ ya. Ezinụlọ Amuchie na-asịkwa happy birthday na-ayọkwa ngọzi Chineke n'isi nwa ha Ụzọma Paul Amuchie. Monica na Patrick Ụtọ na ezinụlọ ha na-enye Chineke ekene oge ugbu a nke ka nke, wee na-ayọkwa ka mkpụrụ obi Irene Aboti ofu arụ ji wee rapụ ụwa nke anụnwa ka o ziri ike na ndokwa, ka Chineke nabata mkpụrụ obi ya na Paradaịs. Emeka ọ na-efe ofe egwu na-asịkwa congratulations to President Donald Trump ka o si emelie, were na-ayọkwa ngọzi Chineke n'isi ya, nchekwaba ya, odudu ya na amara ya oge niile anụnwa ọ ya achị. Ezinụlọ Ikemụdụ na-enye Chineke ekene maka ngọzi ya ka o si wee zaa n'ọlụ ekpere ha, were na-ayọkwa amara ya n'isi Ikemụdụ, ezinụlọ Ikemụdụ niile. Ezinụlọ Fọndụ na Ọkọlue na-ayọ maka mkpụrụ obi Rita Chinwe Ututo. Emma Obiora na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Philomena Arinze, Francis Ọba, Moses Okudo na Edwin Ọbalugo. Ahụ na Ngozi Ehieze Okeke na-ayọ maka mkpụrụ obi Oliver Chukwumezie Ogo. Osi na Nneka Ụfọndụ na ezinụlọ ya na-ayọkwa maka mkpụrụ obi Dominic Ụfọndụ, Augustine Ututo, Rita Ututo, Father Julius Ututo, Silas na Justin Okeke, Frederick na Marcelina Ogudeba. Maxwell na Ngozi Ogoke na-ayọkwa maka mkpụrụ obi Alphonsus Ogoke na Mary Ogoke. Ezinụlọ Ejike na-ayọ maka mkpụrụ obi Luke Ejike, Chidimma Ejike na Uchenna Ejike. Paul Amuchie na-ayọ maka mkpụrụ obi
ndị niile nwụrụ n'ezinụlọ Amuchie, Rose mmụọ na ya maka mkpụrụ obi, Edwin Ọkpalugo, Juliana mmụọ, Daniel mmụọ, Emeka mmụọ na Caroline Ume. Maureen Okereke na ya maka mkpụrụ obi papa ya onye Igbo Igwe Ụzọ Igwe, 5 o ji wee rapụ ụwa nke anụwa, na grandmother ya Udu Nwadibia. David na Maureen Akụnwafọ na ya maka mkpụrụ obi, Virginia Okoye, Vincent Oleigbo, Clarice Oleigbo na Peter Akụnwafọ Okoye. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke maazị tata bụ ụkọchukwu Kenneth Ugwu. Kịta ka anyị were aṅụrị na okwukwe kwụrụ ọtọ wee chekọta ọnụ na okwukwe.
ikele Chineke otu anyị si emekwa izu ụka maka onyinye ọma ya niile, ọkachasị onyinye nke ndụ na ihe ọma niile so ya aga, akụ na ụba na arụ isi ike nke o nyere anyị, na okwukwe nke o nyere anyị n'ụbọchị taa n'ụzọ pụrụ iche. Na-ekele Chineke n'isi ụmụ anyị ndị site n'ọzụzụ ụnụ ọzụzụ anyị niile anabata na ha ga-agbara Chineke odibo na ọta ya dị nsọ, the altar servants. Ka anyị kelee Chineke n'isi ha niile. Ụmụaka anyị na-ekele unu maka ohere a unu nabatara, ohere pụrụ iche ịnọ Chineke nso na ọta ya dị asọ. Ọ ga na-agọzi unu, na-agbaziri unu, na-echekwakwa unu, unu na-eto n'egwu nke Chukwu. N'izu ụka a, obodo anyị bụ Amerịka na-ekele Chineke maka ndị niile rụrụ ọrụ ma armed service, ụmụ nwoke ha na ụmụ nwanyị, the veterans. Ma ha nwere ndị n'ime anyị wee veteran nọga, you raise your hand. Ofu onye na-azụ ka anyị kelee Chineke maka ha niile. Thank you for your services. So I need to make an issue that you can make all the veterans delayed there. And then I do see because of my trauma, I will make a Eucharistia. I do chana konucha, makusa isi rimpe, Chineke gbara. Ekpopụta nwa Chineke dị niile. Yeah.
Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ mbụ nke ndị eze. Onye amụma Elaịja ewere gawa Zarefat. Mgbe o rutere n'ọnụ ụzọ ama obodo ahụ, ọ hụrụ otu nwaanyị isi mkpe na-atụtụkọta nkụ. Elaịja wee kpọtụrụ ya sị, biko were kutere m nwantịntị mmiri ọṅụṅụ. Mgbe nwaanyị ahụ gawara ikute mmiri, ọ kpọkwara ya oku ọzọ sị ya, biko soro chetara m otu ọba aka ihe oriri. Ma nwaanyị ahụ zara ya sị, n'aha onye nwaanyị Chineke dị ndụ, enweghị m nri ọbụla adara n'ọkụ, sọ otu njuaka nri ọka fọrọ m n'okpokoro ya na nwa mmanụ ntakịrị fọrọ n'ala ite. Ihe m na-akpọkọta ugbu a bụ nwa nkụ ntakịrị m ga-eji esi ihe mụ na nwa m nwoke ga-eri, nri nke bụ ericha echere ọnwụ. Ma Elaịja sịrị ya, ụjọ atụla gị, gaa mee ihe ị kwuru, ma buru ụzọ ghee achịcha wetara m. Emechaa ị nwere ike gaa kwado nri nke gị na nwa gị ga-eri. N'ihi na onye nwaanyị Chineke nke Izrel kwuru sị, okpokoro nri ọka agaghị atọgbọrọ chakoo, mmanụ agaghị akọ n'ite wee ruo n'ụbọchị onye nwaanyị ga-ezite mmiri n'elu ụwa. Nwaanyị ahụ mere ihe dịka Elaịja gwara ya. Nwaanyị ahụ na nwa ya nwoke na Elaịja riri nri ahụ otu afọ. Okpokoro atọgbọghị chakoo, mmanụ akọghị ite mmanụ, dịka onye nwaanyị si n'ọnụ Elaịja kwuo. Okwu ngosi bụrụ ụwa. Abụ ọma na azịza ihe anyị ga-aza bụ mkpụrụ obi m too onye nwe anyị, zaanụ ya. Mkpụrụ
na-ekpeziri ndị a na-emegbu emegbu ikpe. Ọ bụ ya na-enye ndị agụụ na-agụ nri, bịakwa na-atọhapụ ndị eji n'ụlọ mkpọrọ. Onye nwe anyị na-eme ka ndị kpụrụ isi hụwa ụzọ. Onye nwe anyị na-ekulite ndị eji n'ala. Onye nwe anyị hụrụ ndị ezi omume n'anya. Onye nwe anyị na-echekwaba ndị ọbịa. Onye nwe anyị na-elekọta nwe nne enwe nna na nwaanyị isi mkpe. Ọ bụ ya na-ahịgharị ụzọ ndị arụrụ ala. Onye nwe anyị bụ eze ruo mgbe ebighị ebi. Zayọn Chineke gị ga-achị ruo na ndụrụga ndụ niile. nke bụ ihe mere n'oyiyi ebe ahụ bụ ebe nsọ n'ezie, kama ebe nsọ nke ọ banyere bụ eluigwe n'onwe ya, ka o wee na-eche onwe ya n'ihu Chineke maka ọdịmma nke anyị. Ọ dịghị mkpa na ọ ga-eji onwe ya chụọ àjà ugboro ugboro, otu onye isi nchụàjà si ewere ọbara na-abụghị nke ya na-abanye n'ebe nsọ kwa afọ kwa afọ. A sị na ọ dị otu ahụ, ọ pụtara na Kristi nọ n'ịta ahụhụ kamgbe ụwa bidoro. Ma nke bụ eziokwu bụ na ọ pụtara ihe otu mpụta. Ugbu a bụ ngwụcha nke oge ikpeazụ, ka o wee mela njọ kpamkpam site n'iji onwe ya chụọ àjà. Ebe ọ bụ na mmadụ na-anwụ otu ugboro, nke ahụ ọ bụrụ ikpe. N'otu aka ahụ kwa, Kristi jiri onwe ya chụọ àjà. Kristi jiri onwe ya chụọ otu àjà iji buru njọ ọtụtụ mmadụ n'isi ya. Mgbe ọ ga-abịa nke ugboro abụọ, ọ bụghịkwa ịbịa maka njọ, kama ọ bụ maka iji nzọpụta kwụọ ndị na-eche ya ụgwọ. Okwu nke ose bụ ụwa.
nsọ nke Makụ dere. Mgbe Jesu na-akụzi nkụzi, ọ gwara ndị mmadụ sị, kpachara n'anya maka ndị ode akwụkwọ, ndị ọ na-atọ ụtọ iyi uwe buru ibu na-akpagharị, a na-egbuchapara ha n'ọma ahịa n'ụzọ pụrụ iche, ndị na-ewere ihu oche ebe a na-ekpe ekpere na-anọ n'isi oche ebe a na-akpọ oriri. Ọ bụ ha na-erikpọ ego ụmụ nwanyị isi mkpe, bịakwa were ogologo ekpere na-eme ka etoo ha. Amamihe chere ha ga-akarị nke ndị ọzọ. Ọ nọdụrụ chie iru n'igbe akụ, wee na-ele ndị na-etinye ego n'igbe akụ. Ọtụtụ ndị ọgaranya tinyere ego buru ibu, ma otu nwanyị isi mkpe dara ogbenye tinyere mkpụrụ ego ntakịrị abụọ, na-akarị otu kobo. Jesu kpọrọ ụmụazụ ya sị ha, ịbụ n'eziokwu, ihe nwanyị isi mkpe dara ogbenye tinyere karịrị nke ndị ọbụla tinyere n'igbe akụ a, n'ihi na ndị ọzọ a niile manyere aka n'ụba ha tinye ihe mara ụma ha, ma nwaanyị a manyere aka n'ụbịam ya tinye naanị ihe o nwere ka o jiri chere onwe ya. Ozi ọma nke osebụ ụwa. Ndị otu Kristi, obi dị m aṅụrị oge ọbụla nwere ohere ịbịa nọnyere unu chụọ aja misa. For a couple of reasons. Ọtụtụ ihe na-eme, obi na-eji asọ m ịnọ n'etiti unu mgbe ohere pụtara. Ana m ekele Fara na-achị parish Fara Jude na ohere ọma, maka na ọnwụ na bekee ha sị, sometimes iron need to be sharpened by another iron. Amen. Ya bụ okwukwe unu na-emekwa ka okwukwe nke mụ dịka onye ụkọchukwu na-arụ ọrụ n'obodo a sie ike. A ga-enwe ihe ọzọ ịbịagodu n'ụlọ ụka hụ okwukwe nke otu ụlọ ụka juru. Ihe ahụ sikwe n'ike, ọ gbara ọkpụrụkpụ. It is a gift anyị ndị Igbo nwere n'okwukwe anyị. M chọrọ ka unu jijesie ike. Onye asị ya jiji ka o ji, nke o ji na gịnị dị mma. So ana m ekele unu maka ihe ọma dị otu a na ihe ọ na-emere m na ohere ọbụla m nwere ịbịa nọnyere unu chụọ aja misa. Were ma ọwụ mbụ onye isi emume ma nọnyere anọnye, ọ na-akpa m obi ọma ịnọ n'etiti ụmụnne m bụ ndị Igbo. Amen. Ọ kachasị tata wee bịa were hụ ụmụ okoro na ụmụ agbọghọ asị a na-akwadowe ha, a ga-agọzi ha n'ụzọ pụrụ iche ịgbara Chineke odibo n'ọta dị asọ. This number, this is great. Ndị nne na nna nọ ga-akọrọ n'ụmụ n'aka. Onuma asị, nearer to the altar, nearer to God. So these noble boys and girls, unu emeela. Ana m ekele unu maka unu nabatara iyi uwe ọcha unu yi.
ọwụhụ ọdịnarị uwe a unu yi ugbu a set you apart for a mission ọrụ Chineke tinyere unu n'aka. So hold it with pride. Jidesie ya ike. Eleghị anya onye makwa, mana ọkwa site n'etiti anyị na ekpere anyị, Chineke nwere ike shinga ọrụ onye ga-achụ aja masị aja bisa. Ya ama m na ọtụtụ ndị be anyị nọ n'obodo oyibo ọ naghị adịcha anyị na echiche ịkwado ụmụaka anyị ka ha gaa chie ụkọchukwu, ka ha chere n'ụdị ahụ, maka na obodo anyị mana ya obodo nwere lots of opportunities. However, this is a noble call. Ọ bụ ihe ụdị ọnọdụ a jiri dị mma, ọnọdụ ụmụnne dịka ndị Igbo bịakọta ọnụ akpa ekpere tikochi okwukwe anyị ọnụ. Ya bụ ụmụaka na-eto ha ahụ na enwekwere n'idi na ọ dịkwa mkpa na a ga-esikwa n'etiti anyị gbapụta otu onye, mmadụ abụọ, mmadụ atọ nwere ike ịza oku, so that ọrụ ọnwa ga na-aga n'iru. Amen. To bring from among us one of us, Azurunga, Mwanga, to be the priest that will serve you. And ụmụ nwanyị nkwere ike chie sister nke arọ na mmanya. Oh my, God is good. It is possible. A ga-emeli ya, unu ga-emeli ya. It is possible. Ọ bụ na Chineke kpọọ gị isi sister begini Zaya share. Ọkwa na adị share fada. Zaya share. You are needed. You are needed. Chineke chọrọ. Amen. Ka anyị kọrọ na ha aka ọzọ. Abụ m onye ka bụ n'ụwa, abụ m onye Chineke na-echere m echiche ọma. Ya enwere ihe ọtụtụ ihe m hụrụ n'akwụkwọ nsọ taa na ihe a gụrụ anyị, m lere anya hụ ndị Igbo na ya, hụ ndị Igbo na ihe a gụrụ taa. Na nke mbụ, wele anya nwaanyị Zarefat, nwaanyị ogbenye ọnụ ntụ, nwaanyị ihe o nweziri iwu ihe nke ọ ga-awụ oricha ha jirizi aka na-aba elu chi Chineke bịazie kpọrọ nwa odibo gị ka ọ laa na ndokwa ya, ka Igbo kpọrọ ogbenye ọnụ ntụ. Ya bụ na enweghị ihe olileanya ebe ihe ọzọ nwunye oge ga-esi apụta. Nwaanyị nke di ya nwụrụ n'ozi ọma, Jesu mụrụ ya, were hụ ihe o nyere, wee hụ na ihe ahụ o nyere ọdịnala ihe na-agaghị ekwe onye ji ya ime ka onye ọzọ mata na ọ bụ ya ka o mere gịnị ka o ji. Ya ọ kọrọ ya, kọọ ya nke efe na-enye. Nwere anya na ndụ ụmụ nwanyị abụọ ndị a, were lee ndị Igbo anya bụ ndị nọ ọkachasị ndị pụtara ọrịrị n'obodo oyibo a dịka mba Amerịka. Nwere sị Chineke n'ụzọ pụrụ iche na o nyere ndị Igbo, wụ ndị na-agba mbọ, wụ ndị na-etinye uchu na ihe a na-eme, ihe eji akpata, ihe eji ebi ndụ, ihe eji azụ ụmụaka, were hụ na ọ rara ahụ, ọ bụrụ na ọ dị possible, mana ọ rara ahụ inweta
nke ogbenye ọnụ ntụ nke a na-enweghị o nwere ike bụrụ na e nwere ihe ị chọrọ mana o zughị ya, mana ọ bụghị n'ụdị nke ọ ga-akọ gị nke ọnụ ntụ ka a na-enwezighị olileanya. Ya ụmụnne m, tụgharịa, gọzie nwanne gị nọ n'akụkụ gị, si ya nwanne ọ gaghị akọ gị. Gwa nwanne gị nọ n'akụkụ gị, si ya nwanne ọ gaghị akọ gị. Ọ gaghị akọ gị. Ọ gaghị akọ gị. In Jesus' mighty name. Ka anyị kpọrọ Jizọs aka. Ọwụ ome ndị Igbo, ọwụ onyinye Chineke nyere anyị, and it's something to be proud of. Ọwụ ihe anyị na nna ndị okenye ga-enye to communicate n'ụmụ anyị ndị a amụrụ n'ala wụ nọ n'ala. Ọwụ onyinye ka ọ gaghị akọ anyị, ọ gaghị akọ ụlọ. Mmụkwa ihu ndị Igbo n'ime ya. Ihe ọzọ wụ na ndị Igbo ụkwa ndị ịmakwa ndị ahụ ịmakwa onye nwụ. Nwanne anyị nwoke Flavour tiri ya n'egwu ya sị ịmakwa onye Igbo. Ụmụ nwoke ọsịsọ ọsịsọ na ụmụ nwaanyị ọsịsọ ọsịsọ, ndị chief and the excellencies and the doctors and ihe niile nọ na ya na ọwụ ndị Igbo. So tụgharịa gị bụ onye jụọ onye nọ n'akụkụ si ya ịmakwa onye nwụ. Mba mba mba, onye Igbo eche ya si ya nwoke nwaanyị ịmakwa onye nwụ. Ịmakwa onye nwụ. Ịmakwa onye nwụ. Ịmakwa onye nwụ. Amen. Tụgharịkwa onye ahụ gwara gị ya jụrụ gị ihe a, jụọ ya sị iwu onye. Ndị otu Kristi, in addition to nwoke ọma ọsịsọ, nwaanyị ọma ọsịsọ, doctor, lawyer, lady, chief, nze, ọzọ, ngwongwo na ngwongwo, ngwongwo na ngwongwo. In addition to all of that, tụgharịa gị gwa onye nọ n'akụkụ gị sị ya abụ m Nwachukwu. Abụ m Nwachukwu. Abụ m Nwachukwu. It is okay to boast of your status as a child of God. Ọ dị oke mkpa n'oge ju gị afọ na nke mbụ na ịbụgịrị Nwachukwu. Ihe ndị ọzọ niile ka ọ bụrụ ihe Chineke tinyere n'elu ya. Abụ m onye ga-abụ n'ụwa. Abụ m onye. Abụ m onye. Amen. Chineke na-echere gị echiche ọma n'ihi na egwu nke ya. You are a child of God, and it should matter in your life. O kwesịrị ịbụ ihe iji ga-eme ọnụ.
so that ị na-ekwu na ịbụ onye Igbo na ihe itinyere aka na ya Chineke gọzie na o nyere gị ọgụgụ isi nga ndị mmadụ ga-ele anya ego anọghị ya onye Igbo lee anya ya ha na-ahụsi ego ọwụ maka na ịnọ Chineke na-eme gịnị na-echere gị echiche ọma mana ihe o ji echere gị ya bụ echiche ọma awụ na ịwụ nke ya. You are a child of God. Amen. Ụmụnne m, okwu m tata wee gbaa unu ume ọwa ije ụlọ mana ihe dị otu a na-eme n'ọgbakọ a anyị na-enwe dịka ndị Igbo ikpere Chineke na-egosipụta okwukwe anyị. It is noble and ọkachasị n'ebe dị otu a. Not long ago, nwere ohere join na Korean Mass. Ọzọ ihe na-aka nga ahụ Korea na-ekwuru okwu Chukwu Korea fada mụrụ oge ọ na-ekwu na-ajụ enu na-akapịara m obere wee hụ na ihe niile okwu Chukwu fada bụ onye Korea ụmụnne ya wụ igosipụta ha ije ha mma ịgba ume ka ha ghara akwa echefu na ha wụ ndị Korea. No matter how long ha nọkwere nga ma ụmụaka ha nga build all their life nga, they should never forget na ha wụ ndị Korea. And okwu ha dị Chineke, and that's where it gets serious. Kpachọ ịda anyị niile aka na ntị ụgwọ anyị niile nọ nga dị Chineke wụ na anyị ga-communicate site na ndụrụga ndụ fe na ndụrụga ndụ na anyị ga-akụzirịrị ụmụaka anyị n'ụdị ha ga-aghọta the value and the culture that is Igbo. Give them every reason to be proud of it. I'm in a very precarious situation and I identified that. Why? Many reasons. You and I are not proud to be Nigerians as a government, as a country. A lot of things are not going well. We are so disappointed of when we finish an election in the United States, irrespective of the outcome, whether it's your desired result or not. But again, we are measuring the energy. We are all the money. We all an organized society. So I lay and a lot of other things. I didn't know for in Nigeria. So I understand the precarious situation. I know Kama or Gahawo an excuse. It was about the ancestral heritage. Unye ala na Igbo land, Igbo blood. O kwesịrị ịwụ o chefugodi ihe niile, ha chefugodi ihe niile agbasara Nigeria as a government and as a country. That word Igbo is an identity and it's an empowerment. On all who men can be very proud of it. They can do okay. Ya come get Obuchukwa ndị Korea na onye na-akọwara m ya sikwuo msị ihe ya jide mkpa ọwụ naanị ka unu ghọta na anyị ohere bịa chụọ aja misa uru okpukpe anyị were kpọrọ ihe gosipụta anyị dị mmanya na Chineke mana a lot more is happening and must be happening, and that is this cultivation, perpetual cultivation of the culture that is Igbo. And it's something to be proud. When was some of the trend in the buy Igbo, the one who follow now
na-agbaka ma mụ na onwe m chịrị ụkọchukwu n'obodo a. I'm a missionary, as you know. I serve as a Josephite. Our ministry is in the African American community. Always been in them and gagara Chineke ozi. So mụ na onwe m nwetara ihe ụfụ nọ na ya ni apart from na kwere n'ọrụ Chineke kpọrọ m ịga ozi ya na ụmụnne m ụmụnne anyị nwoke na ndị nwaanyị anyị na-ejere ozi dịka ndị African Americans na ụfọdụ ha their pains and their sufferings, and even in some circumstances on the great, I carry it on my own body as a minister. When they express it, and don't catch and say, Madam Maha, one way, Kawagene. It would be this is a very deep pain. And when they're crying, I cry. And I carry a lot of those burdens upon myself because both of them, as I talk about God, gave me that, every day. So, to our they will go for the evil, but longer. I told my young was I in the house upon an issue. Was I now? We need there was Sarah, slave, and Nambo. Me won't pass to her at the house was a manish. Mana or is the grace of God. All we him where is Chineke where if I can be a consolation to Nigeria, let it be. You wanna bear those pain. Manamuzo where the Panera, we make it one woman, na then yeah, why I'm more here. What the circumstances and the situations of that big cat or Manai or Gaharu. There is no excuse for any parents whom their children have lost the identity of Igbo, of their Igbo heritage. Last 2 weeks, I know that Igbo will watch you. Follow the Makasheba, and go to my Nanya, you got a hammer on your Makana Ejimejia with a code. In your what you share now, the apple be sharing in Ganga and with a code. Ye share now, a take a sharing with a code. So I acknowledge that. I like him here, Bukajuna. On a game to go, I'm not going to Nambo in Nigeria. Nyawa no way I say, Nea and Igbo. Nea and Igbo. Person, I'll say Nea Nigeria. Napeke Gosway. Nea and Igbo. Mwango Kuria. Mgakunea. Beer yes, but Oma. Say one name one. Yabidi Beawa. For the fact, I want Otogo always with the one ball. When Okoyaka in Nigeria, Okoyaka in Nigeria, Gama story of another day. Manolo Tere, Oma, Neawogene, Oyibo.
So whatever that encounter is going to bring in her life is up to God, but I know it meant something for her. And all we need to try down on what you tata. So munem na Christi, jidem kunoche, jishelike, especially now on the to be proud. Dịka ndị nke ya ndị na-eso ụzọ ya n'okwu okwu banyere ndị ahụ ndị mpako ndị chọrọ ka onye ọbụla ahụ ha na-ekwukwe ka ọla edo, mana ọ bụghị naanị mpako ahụ bụ nsogbu. In fact, it's not really the problem. Maka na ama m n'otu egwu ugbu a oke jiri akụkụ anyị na-elota gwara anyị onye mana mgbe ọbụla ọ pụtara a ga-eme gịnị a ga-ahụ ya ma ị na-achọghị ihe ọ ga-eme ka ime gịnị ka ịhụ ya ndị opụta obie. Mana ọ bụghị ya bụ nsogbu. Aka di nwere Jesu Kristi na-adọ anyị na ntị maka mmegbu. Ị ga-emegbu onye ka onye eleghị anya oru ụtọ sitere gị. Akwụkwọ nsọ jiri ụmụ nwanyị isi mkpe were mara ya atụ dịka ndị na-enweghị onye na-ekwuchitere ha, ndị na-enweghị ọnụ, ndị a ga-asịpụta kpee onwe ike gị ha ntị. It's a representation of all the people that are helpless in any shape or form. Mgbe ị bụrụ onye ka o gosighị na isiri ike, and ogbugbu a ụfọdụ ụmụnne m na Kristi awụchaghị ogbugbu aka mgbepụta ya ọbara nke ọ bụrụ ogbugbu ọnụ, ihe ire gị na ọnụ gị butere ya wụ na igbuo na mmadụ onye ahụ ka dịkwa ndụ na-aga ije mana ọ nwụọ na awụ na bekee ha sọ the living dead n'ihi na gịnị igbubere. You've condemned, you have misjudged, you've misrepresented the person. Ihe dị otu ahụ na-emebi ọgbakọ. It destroys community. And all this community will community na-enye ndụ, ụdị ọgbakọ a na-enye ndụ Chineke jiri aka ya gọzie for anyị niile. Thou shalt not. Ihe dị nwere Jesu Kristi dọọ anyị aka na ntị ahụ n'ihi enwekweghị onye na-emegbu onye ọka gaghị eluigwe. The word of God said they will be given a severe judgment. Ihe ojiji otu ahụ because of the helplessness. And maka na ị nwere something carry or something gain a positive impact in the life or the situation, but you withhold it and rather you do otherwise. Down Kembo. Nke abụọ, Chineke bụ onye onyinye. Ọ bụ onye na-enye anyị onyinye ma o kwesịrị ekwesị o ma ekwesịghị ekwesị. Ọ bụ onye na-enye onyinye even mgbe ị na-enye ọra. Ọ na-enye onyinye maka otito nke ya. Is a generous giver. God is an intentional giver. God is a sacrificial giver. Ọ bụ onye na-enye ihe ọkwụọ ihe n'ahụ. N'ihi ụdị onyinye ahụ ọ na-enye anyị, onyekwa anyị amara ka anyị bụrụkwa ndị na-enye dịka ya. Ihe o ji dị mkpa bụ maka na nwaanyị isi mkpe ahụ ka Jesu Kristi lere ya anya na ụdị obi o nwere
na ihe ọ na-eme. Ihe Jesu hụrụ bụ onwe ya. Jesu hụrụ gịnị? Onwe ya n'ime nwaanyị ahụ, n'ihi ụdị obi o nwere iji nye. Ọ wụrụ so much about what is given, mana ọ bụ the heart obi eji were mee gịnị? Were nye n'ụdị ejikọpụtara anyị n'ụbọchị nke tata. Edifine generosity n'ụdị ya. Now, generosity is a matter of what you give, but all a matter of what is remaining after you have given. Ihe fọrọ ka ị nyechara. Jesu nabatara the substantial onyinye ndị mmadụ nyere, maka aka niile aghaghị ihe a, na aka niile enweghị ike ịhakwana ihe a. Mana ọ bụrụ na ọ bụ onyinye na-enye with no intention, with no spirit, the depth of the generous heart, Chineke nyegwara ya amara ya iji na-enye, onye ahụ furu mkpọrọ. Mana onyinye Chineke na-ahụ n'ime gị na n'ime m were hụ onwe ya bụ onyinye nke ahụ si from the depth of a generous spirit. And ele ihe magburu onwe ya na Chineke ga-ele gị anya hụ something in you who a reflection of himself. Oyi ya yiri Chineke bụ n'ime mmụọ anyị. Enweghị ka anyị ga-eji na-asa ndị otu Kristi ahụ na Chineke bi ugbu a lee anya n'ime ndụ m, lee anya n'ime ndụ gị, enweghị ihe ọ ga-ahụ n'ime ndụ gị yiri ya. Then why would ndị otu Kristi? Then I will really ụmụ nke Chukwu. And onyinye a na-ekwu okwu ya taa ụmụnne m na Kristi ahụchaghị gbasara ego ma ọ bụ ihe oriri na ihe ọṅụṅụ dịka anyị si hụ n'akwụkwọ nke mbụ. Ọgwụkwa na ihe gbasara ego all the time. Enwe bekee na-asị na there are some people who are so poor that the only thing they have is money. They are so poor that the only thing they have is money. Ego abụghị ihe niile. Ego dị mma, mana ọ bụghị ihe niile. Onyinye ndị ọzọ anyị nwere ewuru onyinye eziokwu na iwu a truthful person, and that becomes your gift to the community, your gift to your marriage, your gift to your place of work, your gift to every circle you find yourself. It might be onyinye nwere onye udo, a peacemaker, so that mgbe ọbụla ị bịara ekwuo okwu ime udo. Ọwụhụ mgbe ọbụla ị bịara laa pụọ agaghị ekwu okwu udo, maka na ikwu oshelụkọ o mechaa isi. Peacemaker. And onye ọbụla bụ onye udo matara it's not an easy thing to be a peacemaker. Onye ma ihe anaghị awụ peacemaker. Ị ga-abụ onye nzuzu nke ọ bụ otu ụwa ga-esi ahụ gị n'ihi na ịwụ onye udo. Mana it's a gift and a fruit of the Holy Spirit. Onyinye ahụ ị nwere ike wụrụ a good listener, a good counselor, a great advisor. So ọtụtụ onyinye anyị nwere Chineke jiri gọzie anyị na-awụla anyị ego juru ejuru bara abara. But be generous, be intentional. Ka ọ ghara ahụ na mgbe ị nwere ohere, onyinye mgbe ị nwere ohere ahụghị ya bụ generosity. But when it is needed, ya ọkwa na Chineke nyere gị aka n'ụba, gị were ya fee Chineke n'ụdị nzukọ, mee ka ọrụ Chineke na-aga n'ihu, na-ele anya n'azụ, na-ele onye ọbụla. Onye o nyere gị, o nyere ya n'isi, o nyere gị ya for a purpose. God is an intentional giver. Ihe ọbụla Chineke nyere gị, nwere ihe ọ bụrụ nye gị ya. It's not an accident. Or why they treat here like accidents sometimes. But it is not. God does not make mistakes. Only the always I God there.
iyo amara Chineke elee ụzọ m ga-esi were onyinye i nyere m were fee gị, mekwe ka doro ụmụnne m na mma. Nke ikpeazụ rịtụrụ anyị aka tata bụ ngọzi Chineke nyere ụfọdụ ndị dị aṅaa. Unu lee anya, unu hụ na mgbe Jesu Kristi lere anya were hụ nwaanyị isi mkpe ahụ, ọ matara na enweghị onye ọbụla attention ya nọ mgbe ọ nọ, enweghị onye na-elere ya anya. Ọ na bekee na-asị they are invisible. Chineke wee kpọọ ndị na-eso ụzọ ya, wee bring ya attention, were gwa ha, lekwenụ, eleghị anya uche na-adịghị ya, mana uche Chineke nọ n'ebe nwaanyị a. So to all the people, both men and women, mothers, young ladies and young men, sometimes we feel so invisible and so diminished and so unappreciated. Ịma ọrụ ọma niile na-arụ na mbọ niile na-agba, mana each time you are put down, the tendency is always to give up. Kwụsịzie ya ọrụ, n'ihi na ndị tụwara anya na ha ga-anabata kelekwanye anyị, ma ọ gosipụta na ha hụrụ ihe ọma anyị na-eme, ha mee anya ka ha mee ntị ka ha meghagịrị ka ha nọ. Mgbe ụfọdụ ana m ahịa anya ụmụnne anyị, ụmụ nwaanyị, ndị nwunye, ndị nne, n'ọrụ ụnụ dị omimi n'ezinụlọ, and sometimes emechaa ya dịka onwe onye na-ahụghị anya. Nobody sees you, nobody appreciates you. Ụmụ nwoke kwa taa ahụhụ dịka onye nna, to provide, go extra mile. At the end of the day, there's no glory. To anyone, this blessing is for you. The world may not see you, but God sees you. The world may not appreciate what you're offering, but God receives what you're offering. And there's a blessing, special blessing for you, blessing of recognition. So, ngozi atata weji kwa ume mawe do not relent. Do not stop. Because God, who keeps on giving, who keeps on loving, who keeps on accepting and embracing, will always embrace you. Because he kacha niile ka anyị bicha n'ụwa ụkwanda ka anyị na Chineke were ihu na ihu mgbe ọ ga-awụ. Otu nwaanyị nwere great respect tupu ya gwa ya sị, Fada, ị ma naanị ihe m chọrọ, m si mba kọrọ ya sị ihe ọ chọrọ mgbe ọ ga-agakwu n'ihu Jesu. Nwaanyị abụ onye ọcha, and ihe ọ chọrọ ịnọ n'ọnụ Jesu na bekee ọsị, with what you had, you did your best. With what you had, you did your best. Ya bụ na ihe Chineke nyere gị, ihe niile ahụ Chineke nyere gị, na imere gị. Mana ọ bụ ya ekpere m n'isi unu ụmụnne m bụ, it shall be well with you. You shall not lose faith. You shall not lose hope. Onyinye aha dịka ndị Igbo ga-amịta mkpụrụ na-aga n'ihu n'ime ndụ gị nakwa n'ime ụmụ anyị site na Jesu Kristi onye nwe anyị.
ekpere ndị kwere nọ anyị gbasaziri Chineke gosiri anyị.
Away.
rịọwanụ ụmụnne ka aja mụ n'ụlọ ga-amasị Chineke na site nne onye nwe anyị na-arịọ gị were ebere nara aka nke a anyị na-ekwunyere gị, biko mee ka emume ihe obibi nke ahụ nwa gị wetara anyị amara nke gị na-azọpụta anyị site na Jesu Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere ụlọ welite n'obi elu anyị nyere ndị nwere tupu anyị ekele. Ọ bụ ihe kwesịrị ezi enye ndụ na anyị ga-enye gị ekele oge niile n'ụlọ dị nsọ site na nwa gị hụrụ n'anya bụ Jesu Kristi, ya bụ okwu isite ya mee ihe dum onye isitere ka ọ bịa gbapụta anyị. O were ahụ site n'ike nke mmụọ nsọ amụọ ya na Virgin Maria iji mejuo uche gị na iji gbatara gị ndị ga-abụ ndị nke gị ledoro nsọ. Ọ gbasara aka nke ọnwụ n'elu obe, ọ bịa merie ọnwụ were gosi na mbilite n'ọnwụ dị, ka anyị soro ndị mmụọ ọma na ndị nsọ niile na-ekwupụta otuto gị were otu olu na-asị Nna ebisezie sọ gị na-edo ihe dum nsọ, anyị na-arịọ ihe onyinye asọ site n'ịkwasa mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ ọbara onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu ebilie ya n'ọnwụ ka o jiri aka ya wee nara, were achịcha nye gị ekele na otito nyawa ya nye ụmụazị ya sị na ranụ nke ya rie nri ya unu niile, nke a bụ ahụ ka a ga-edorunye maka unu. Etu akwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele na otuto, kwụnye ya ụmụazị ya sị na ranụ nke ya ma ọnụ ya unu niile, ka bụ iko nke ọbara nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebi ebi, a ga-agba n'ihi unu na n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ, na-emenụ nke ya na ncheta nke m. Anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma ịpụ n'ihu gị na-efe gị. Anyị ji umeala rịọ
ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ mmụọ nsọ. Na-cheta nzukọ ga-azụrụ ụwa niile mee ka ịhụnanya ga-ejupụta ya. Gozie Pope anyị Francis na Archbishop anyị Gomez na ndị ofe gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe were gaa n'ezumike nke ọgwụ ma ọ bata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ ihe nke ebube biko nyere anyị niile ebere. Anyị soro Virgin Maria dị ngozi nne nke Chukwu na dị apọstọl na ndị nsọ gị niile n'imere uche gị n'ụwa were keta ndụ ebe ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebere site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na-edekọrọ otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu na Chike niile, nsọpụrụ na otuto niile, site n'ụwa tụ ụwa niile.
tupu anyị agawa ka anyị si aga.
Onye nwe anyị na-ekele gị maka ume nke ị gbara anyị site n'onyinye gị dị nsọ. Anyị na-arịọ iwere ebere wụkwasị anyị mmụọ gị site n'ike anyị nwetara na nri eluigwe nke a anyị natara. Mee ka anyị guzosi ike na amara gị, bịakwa nwee obi dị ọcha n'ebe ị nọ site na Kristi onye nwe anyị. Otu ndị Jesu anyị kere mmadụ niile bụasị anyị ga-agbapụta ndị na-abụghị n'ọrụ a maka ịgosi ihe a na mmemme anyị kwesịrị a na-asị ka ha pụtara ozugbo ozugbo ka anyị kwee iche ma ndị na-abụ mbọ na ndị ezinụlọ ha nke esi wee kwadobe ya. Achụchike niile gọzikwazi krọs ndị nụnwa ka anyị ga-anyefe n'afọ nna na nwa mmụọ nsọ. Ugbu a ndị ezinụlọ ha ga-enyefe krọs. Ka nke a na-aga ka ndị kwanyekwuru anyị uwe ewee na-anye krọs.
emecha cross n'elu atụgharịa were ose foto esecha foto enwenye certificate enyecha certificate ewee gaa n'oche agazie n'oche anya n'ọkwa ndị ọzọ were gbasa mmasị stata. Okay. So ndị na-agba odibo unu ga-echi iru na ndị na-ahazi ya ka esi wee mee the practice maka ise picture. Ebe a ka a ga-esi ozugbo ya agbasazie wee kesịrị picture ndị ọzọ alụcha ndị fara akụnye wee wee bụrụ na mmadụ chọzuru oke. Okay. Kedu onye ga-esi foto ndị fara ka anyị kụnyere?
biko anyị akọpụkwara ndị ọta sabat na nne na nna ha ndị na-akwadosi n'ike ka anyị kọpụrụ ha aka ọzọ daalụnụ. Ha na-ayọkwa ekpere n'oge niile ka anyị na-akwado ha n'ụzọ dị etu ahụ. Ikusa 2025 flyer ya apụtago, ọ dị na bọọdụ ma agbasaa ilu ebe ahụ ewere na ewelu, ị nwere ike were fon seli ya na foto de QR code dịkwuru ya, iwere ya ihe niile. Flyer ọ kọwara maka ụgbọelu, ọ kọwara maka họteelụ, infọmeshọn niile dị ya achọ maka ya dị ebe ahụ. 2025 Ikusa Convention, Houston, Texas. Ọ dị na bọọdụ. Ndị youth and young adult, the choir agbasa, ụnụ apụ na ụnụ nwere practice ozugbo agbasa, ụnụ echelu, ụnụ mee practice ụnụ nwa. Nne na nna biko wee na obere ndị ka ha nwee ike ime ya. Ka anyị letekwa ọnwa Nọvemba anyị nọ n'ime ihe, oge eji elote ndị niile nwụrụ anwụ metụtara anyị n'ụzọ dị iche iche. Ndị dị etu anyị chọrọ ka a na-elote na maasị a na-ekwu ebe a, nkata ya dị n'ihu ebe a nụnwa, ebe ị ga-etinye mbelotu itinyere afa ya na ihe sie etinye ebe a nụnwa. Oge ọbụla nọ n'aka ụka ebe a na-elote ha niile. Ndị Igbo amaka klaasị ka na-ayọ volunteers, ndị mmadụ etu esi akụzi Igbo, ndị ga-enye aka n'ụzọ dị iche iche. Ndị dị etu ahụ maka ụnụ gba mbọ bụ Maazị Boni Ezechukwu, ndị inye aka Igbo amaka ịkụzi Igbo na ụmụ anyị na-asụ Igbo na ha ma ebe ha si wee pụta. Ọ bụ nkụzi ka a ga-akụzi ha ya, ha ma ebe na-enwere mụta ya. Wee na-elotekwalụ anyị niile. Ụkọchukwu bịara ebe a yọọ anyị bụ Onyema Godwin Okorie, nke na-eme 25 years of his priesthood na December 28 na be ha. Ọ na-ayọkwa ndị niile o mere anyị niile invite, si na ya na-edobe VIP invitations. Ndị dị etu ahụ ma n'ime anyị chọrọ ijenụ ka anyị gbaa mbọ hụ Maazị Amadi be na Amadi onye isi ndị nna ka ọ kọwaa lụrụ ka inye ya afa, ka ọ gwazighị ihe ọzọ tienụ etu ihe si were jee. Jụọ Abekobe na ezinụlọ Abekobe niile si ka anyị kene ọnụ n'ụzọ pụrụ iche, ka anyị si were nọnyere ezinụlọ ya na ezinụlọ nwanne ya nwoke rapụrụnụ nke aka arụ ụka ebe ahụ na Fraịde ahụ gara aga. Ka anyị si wee zaa oge ugbu a ha nọ n'udo ọzọ, ka anyị kelee ụnụ n'ụzọ pụrụ iche, n'ụzọ abụ n'ụzọ ka Chineke o si masị Chineke ka o si na ya kwụghachi ya ụnụ ụgwọ. Ofu onye anyị na ya bikwu ebe a bụ Maazị Owuche bụ dibịa Kristi Owuche, nke anyị maalụ nọbụrụ ebe a were na ebe a na-eto ịnọ gara aga. Nwunye nọbụrụ na kwaya Beatrice bụ nwanne onye otu anyị kwa n'ebe a nwa Megio Mark, ha ncha nọ na kwaya ebe a. Anyị marụ na nwoke rapụ na Naịjirịa, nwunye ya labara na mebi olubeghị ofu arọ o ji wee nawakwa, di ya wee rapụ n'ụlọ. A ga-akarị ya ụka ebe a na Fraịde anụnwa 7 p.m. So a na-ayọ anyị niile ka anyị bịa, ka anyị nọnye, ka anyị metekwa obi ya wee kwanyere ugwu nke ya. Na-ayọkwa onye ọbụla biko ka anyị na-eso parking rules mgbe anyị abịa n'ebe a. Ma n'iru n'ụka anyị, ọtụtụ n'ime anyị ya-edota izu ụka na-abụọ gara aga ihe mere ebe ahụ. Ma n'ime ebe a nụnwa, parking rules anytime. Etu anyị si eme n'ụlọ ọrụ anyị, etu anyị si eme n'ụlọ ụka ebe ndị ọzọ anyị eje na ndị na-afụ maka parking, ka anyị stọpụwa ikwete ndị mmadụ
ka ha na-apaki na fire lane. O nwere onye ọbụla tosiri ịnọchi na fire lane, ọ bụrụ na parking lot ejugo ojugo onye ọbụla pụba n'ilo. Ụbọchị niile bụ nke ndị ori, mana ofu ụbọchị bụ gịnụ. Only one day go eme dịka o si wee 2 Sundays ago. So anyị na-ayọ biko ka anyị kpachapụ anya ka anyị dobe igwe ego si wee bie. O nwere isi eji ebe a anyị na-ayọ unu ka anyị dobe ya. Ụbọchị ụka gara aga anyị makwara ọkwa onye chọrọ na-achọ bebi sira. Onwe ndị niile ndị na-akpọ ụdị ọkwa ndị na-eweta ụdị ozu a bụ na ya eweta fon nọmba ahụ edobe ya edobe. O ya bụ onwe ndị dị etu a bịara nụ ewere nọmba ahụ anyị akpọzie ụnụ na ha akpabazie. Ịbịa sị na ịchọrọ bebi sira itinye ihe nọmba ha akpọzina mụnwa n'ọgụ maka ya akpọ. So gbaa mbọ hụ na ị nyere anyị nọmba gị. Anyị amasị ọkwa ọgwaghị ebe anyị eweta nọmba. Ọ bụrụ na agbasa ụka anyị kelee ndị tụrụ mma tata ka o si wee dị ndị tụrụ mma ọ gbara ya aka n'abụ ezinụlọ ụtọm so na ha na-ekwadebe. So agbasa anyị ejebe na nke ụtọm ezinụlọ ya ebe ha ga-anọ n'iru ụlọ ụka ebe anyị kwukwere na onye ọbụla na-anọ ebe ahụ. Agbasakwa ụka ezinụlọ Okoye ya anọkwa na mpakara nke ha n'iru ọla ebe ahụ. Do iwere aka nke agbasa dị ụtọ iwere nke ọzọ tinye na aka Okoye ha ncha abatazie. Ọ ka o si wee do kịta ana m akpọlite Superior General Mother Marie Therese Ego Okpala for a few words. Good afternoon, church. Some of you don't know, you see me, but you don't know me. I am Mother Marie Therese Ego of Hala, and I'm the foundress and the Superior General for the Daughters of Divine Promise. And I'm bringing one of my sisters here, Sister Magdalene. She's from Umoji. So those of you from Umoji, this is your daughter. She has passed the age of postulancy, novitiate, first profession. Now she is ready for saying, no man should come near me. It's a final profession. She's telling Jesus, that she is his and forever. That's what final profession means. And so that will be December 14th at St. Anthony's Parish, because the bishop will be the chief celebrant, and then the ceremony, the reception will be at Cabrini. You see, we minister in 3 or 4 different parishes. And so, here she is. Please, pray for her that she doesn't say to Jesus, you know what, I'm not sure. But she said that she is very sure. So, this is your daughter. Thank you. Everybody is invited.
If today is the first time you are worshiping with us here, please may you stand. First time worshipers. I'm with only of oh wow, look at that in the back. Only one person. First time worshipers. We thank you for coming. Anytime you are around, please come back to worship with us. I will make a descendo for Chukukala Nyoka. I make a Father Benedict. Ọnụ kwụfọ ọnụ anaghị ekwucha ihe ọnwụ. Ọnụ kwụfọ anyị na-ekele Fada. Ọnụ kwụfọ is from Owerri Archdiocese. Ọ na-agụ akwụkwọ na Loyola and the honor na Nativity Catholic Church. Jekwuo ya nke maka na ọ dọkọta ataka ya ọkụ ebe a. Daalụ Fada. I went there, I'm going to introduce. Olu yelo na kuagara ya. I make the Father Kennedy go ni sikala yo kata. Elo zolang Father ni. Biko na mo ndoko. Oni si ani padu no bi. Oni no na bi. Oni ni ne. Ai ko ya ka. Father, thank you so much again for this opportunity to share this wonderful time between Monday and Father Ben. Oh my God, I cannot get that. So Monday, I can't be alone. It comes to war. You did the Lord, I got them. Amen. Because when Monday goes on, I'm going to see you. I'm going to go. Thank you.